a maka onye me njọ ọsọ ya ahụ ewere njọ na afọ ife mma ewere mma na agba ya ọnụ ụwa na-ekwute asị na ọnụ kwuru njọ mezi ekwu mmanụ ụmụ ibe anyị ekene unu ndị ndozi ọdịnala nwanne nwoke nọ nso ekene unu anyị si ka udo dịkwara unu n'ụbọchị nke taata na anyị nwawo ndị nsọ ala Igbo na-ekene unu anyị si ka udo dịrị n'ụbọchị nke taata na anyị na-ekene ekene onye ekene afọ na-ekene na nkwụọ anyị na-ekene ekekere ụwa kene ndị mbụ na ndị egede ekene ndị ọkpụ ụmụ ibe anyị sị na ọ ga-adịrị unu na mma ebe ọ bụla unu nọ bụ ndị nsọ ala Igbo ọ ga-adịrị unu na mma ọ ga-adịrị unu na mma na eke dịrị unu na mma na orie dịrị unu na mma na afọ dịrị unu na mma na nkwụọ ụmụ ibe ọ bụ ihe edinyere anyị ka anyị na-eme anyị nwabụ ndị nsọ ala Igbo anyị nwabụ ndị si na Igbo agaghị ala na onye orughị ọrọ ya chọọ wee ihe nwanne enwere ndị na-aga Lagos nwee ndị na-aga Benin nwee ndị na-aga Port Harcourt nwee ndị na-aga Enugu bọọsụ nke ruoro gị nwanne ịbanye nke ruoro anyị bụ nke na-aga Igbo anyị wee banye bọọsụ na-aga Igbo o buru anyị jebe Igbo ụmụ ibe okwu anyị taata gbara ọkpụrụkpụ maka ọ ga-emetụ n'obi ọ ga-emetụ n'obi ihe ọ ga-eji emetụ n'obi bụ na ọwụ anyị maji aka anyị wee gwuo ini anyị mana anyị nyere onwe anyị aka ya atọ n'elu ịmana onye na ihe onwe ya aka ya atọ onye na ihe onwe ya aka ya atọ n'elu ọ ihe mere anyị asị mmadụ ihe mere anyị asị mmadụ na anyị nyere onwe anyị aka anyị wee tọ n'elu m ga-agwa ụrụ ka anyị si wee nye onwe anyị o te ha aka ọ bụghị nnukwu ihe enwere ike uche gị anaghị eru ebe ahụ mana uche gị ga-eru taa a sị na-atụọ inu nkiri nke ekete onye tara ahụ amara tupu anyị a na-aga n'ihu anyị ga-ekenegone ndị bụ ndị ahụ wepụtara onwe ha wee mee ihe a na-akpọ Igbo wee nwee ụmụazụ ndị na-eso ya n'azụ bụ anyị nwa Igbo emara sọnsọ enwere ihe na-eme n'ụwa m ji wee dee ihe m dere ebe a ihe m ji wee dee ya bụ na ka ọ wee bụrụ isi ọkpụrụkpụ okwu ka ọ bụrụ isi ọkpụrụkpụ okwu a mụrụ mmadụ ọsịa bụ onye Igbo ọsịa bụ onye Igbo nwanne kedu ka ị ga-esi abụzi onye Igbo ịbụrụcha onye Igbo isi na ịwụzi onye Kristian ọ bụ onye Judaism ọ bụ onye Islam ndị be anyị anakwa eche ya ha eche ịmana ha echebeghị ya eche ọ bụrụ na ha echego ya eche ha ga-aghọta na ebe ha ka mmiri si ba n'opi ụgbọgụrụ aga m amara gị atụ o nwere onye kwuru si na ka ebe a na-akpọ ya saịdị Asaba na enwere onye si ya bụ traditional ruler
na-egekwe ntị ọfụma. Mmadụ si ya wụ traditional ruler. Ihe apịrị apị o kwefuru ya ihe apịrị apị. Ihe apịrị apị dị na the palace ebe ọ nọ bụ ihe na-eji oji. Ọ na-eji oji. Ihe apịrị apị na-eji oji. Ọsịọwụ idol n'oyibo ọsịọwụ idol. Ọkwa oyibo bụ ihe ahụ. Ịjụwa ekere ihe wụ your indigenous language idol ọ mara ihe ọ bụ. O nwere ihe ọ bụ na our language enwe ihe a na-akpọ idol. Ịghọtago? Because ihe apịrị apị o mean idol n'English. So English translate to Igbo ka ihe wụ ihe apịrị apị ihe idol anụma o nweghị meaning n'Igbo to start with because ma ya mara ihe ọ bụ. Kịta na okay this man si ya bụ traditional ruler. O wepụ ihe apịrị apị nwere imi nnukwu nwee ntị nnukwu that is ati onye ojii o replace with ihe apịrị apị onye ọcha. Nwanne na-egwe ntị ọfụma. This man agadi nwoke old man nwanne sometimes nwere ihe anyị na-eme n'ụwa na-agwa unu na ọkwa nwere echiche bụ ihe bụ cancer na everything n'ụwa. Echiche kụrụ everything n'ụwa. Nya mere ndị Igbo ji wee sị ama mgbe ọbụla anyị na-ekwu maka Chukwu a na-etinye ya ama because ọ amamihe knowledge ịma ihe the source of light ama mụrụ ihe na-egenụ ntị. This man wee jee buru ihe apịrị apị yirie nke dịka ya ihe apịrị apị dịka ya o enwekweghị anyị amakwaghị ihe bụ idol na n'onu Igbo. O nwere ihe a na-akpọ idol n'onu Igbo. Isi na asị go and translate it and bring it here. Nothing like idol n'onu Igbo. Okay. Ihe apịrị apị bụ ihe apịrị apị because ị gaa na English ị ga-afụ na idol o may add to deity and all those things. Mana ihe apịrị apị n'onu Igbo that is a craft. Of course to worship a craft adịrọ mma. Mana ihe m na-ekwuzi bụ those people mere deify. You got to go. So now this man bịa were ihe a apịrị apị nwere imi nnukwu nke yiri tụfuo kpọọ ya ọkụ si ọ bụ idol worship. O bute ihe ọzọ apịrị apị exactly the same thing ọ kpọrọ ọkụ but with different image and different color. Different Virgin Maria akpụrụ akpụ na ana Igbo niile akpụgbado Virgin Maria ebe a. The same people ga-akụtuo ihe apịrị apị na-eji oji nwere face onye ojii kutuo ya ọkpụọ Jesus Christ. Ịjụọ this man si ya ifuga na Jesus Christ anya before as a human being no nke ịkpụrụ ebe a ka onye ọ bụ. You got that? This man kuturu his own ancestors, his own color, his own dignity. Mgbara gị na ihe ọ kuturu datin with his own pride ka ọ kuturu kpụzie nwa bekee pride. You got that? His own pride wụ datin ọ kuturu there kpụzie nwa bekee pride. Ịpụtazie na-ajụ m si m kedu ihe na-eme anyị nwanne because you have the consequence of that thing ị na-eme. The consequence wụ na ọwụ na your mind erughị that level there is no how your land will develop because the development of the land ọwụ na your brain ka ọ na-ebido. You got to go? The development of life na-ebido from brain. Ọ ka o ji wee sị gị dibia bịago the master has come. The master has come. Ndị bụ dibia ihe ama magic that is not dibia. Dibia wụ the master of the mind, the master of projection. Ka ihe na-project. What are you projecting? You mara ihe bụ dibia go and sit down. Iwe onye ọrụ akwụkwọ. Nwanne ihe na-arụ ọrụ akwụkwọ. You mara ihe bụ dibia. Dibia oyibo ịtụrụ Igbo. Igbo ka ị na-asụ. Igbo ka ị na-asụ. Dibia the master of the forthcoming projection. Kedu ihe master? What is your where is your master plan? Ọ bụ ji gasị ya dibia inweta ihe a na-akpọ ịgba afa. What is your afa? Design, designate. What is your ka ebe design? Ọkwa ihe unu na-eme na unu na-afọ a na-ekpọ artwork. Design to a design. Kedu ihe wụ your design? Before you na-eme design godi ị ga-ama ihe a na-akpọ bicycle ihe na-ebu the bicycle with the chain on the back. Anya ka eji asị gị ihe na-esi gị ka ije gbaa afa mana ndị mmadụ aghọtaghị ya kọrọ dị ịghọtago because all the chain nọ n'azụ na-ebu the front wheel. Ana m abịakwa ụmụ
so ụmụ ibe dịka m siri ekwu all the chain nọ n'azụ na-ebu the front wheel onye ka a na-ekwu ọ ya bụ ịgba afa ahụ a na-ekwu okwu ya ịghọta. So ọ bụrụ na ịmaha ihe a ịmaha destiny the man ị na-akpọgo dibia nọmba 1 bụ onye ọrụ akwụkwọ. So ọ nọ na the position ebe ndị nwa na-ebigharị aka ị na-achọ onye na-agbara gị afa ịbịa ọsara gị ego gbara onwe. So mmiri si n'isi gbe gbarụ ebe ọ bụ na dibia bụzi magic man ọwụzighị a projector ịghọtago ọwụzighị onye na-design a map because ihe ọ nidiri inye gị map ị ga-eji wee move for the future. mana ị bịaziri ọ nara gị obere ego iji eji instead of inye gị map. Ọ bụ map ka ị bịara nke ime ịnara ya map because ị bịara ịgba afa ị bịara ịnara ya map ị bịara ka onye gị map iji eje ebe ị na-eje ịghọtago ọ nara gị obere ego iji eji ruoro gị ọkụkọ na ewu si gị naba nke ahụ eburuga onye ma nna agwa ụnụ si ụnụ na ihe na-eme anyị si anyị n'aka nwanne. The mind is not developed because ọ na the mind developed the land will be developed. Enweghị there is no how nwa bekee ga-ezuru ego na village ya gaa n'Africa tinye edebe is impossible. There is no how Chinese man ga-eburu ego na China gaa n'Africa desa ya ọ dịghị possible. There is no how Arab man ga-eburu ego na Arab land gaa n'Africa desa ya. That is the mind underdeveloped because here is common sense. So your mind onweghị nobody is doing you anything. Ikwuru ihe a ruo m nso egwu daizi ajụ aga mmeji pịa ọ ga-anya si gị susupu ebe onweghị na-emeghe anything. Nobody is doing you anything. Your brain is not constructed. Your mind is not constructed. That's why iji egbu onwe gị na-akpa na-ekwugheri ọwụ na your mind dị okay nwanne you because you money to start with you money here government to start with you don't know what is government. Ọwụ na ịmara ihe government then ị nweghị nsogbu you don't have a problem because onweghị mgbe a sị na ọwụ government ga-develop your mind. No, all culture na-develop mind. Kedu onye wụ master of the culture because all those things na agwa gị na government means isi ala. Government means isi ala period, nothing more nothing else. Law enforcement agency means iwu ala. Then religion which is the third one bụ ọdịnala. Then the culture bụzi omenala ekwu agwụgo nothing more nothing else. You got that? So all these things all n'ime eke ihe nwetazi every other thing follows. You got that? So ọwụ na ị na-akọtu si gọọmenti asị gọọmenti asị gị ị ga-evote ị gaghị evote ihe okwu ụmụazị ihe o gosiri na ihe a na-akọ to start with. Ị ga-ebidogori na ị ga-ebido ihe anyị na-eme to reconstruct everything mere ngasa anyị na-ebido reconstruct anyị erubeghị for now. Ị ga-ebidogori nsọ ala because nsọ ala ha na-ekwu okwu onye ọ the fundamental of everything because iwu niile dị n'isi ala from isi ala ahụ to that iwu ala ahụ to that ọdịnala ahụ to that omenala ahụ ịghọtago everything was na nsọ ala ka e mere interpret how these things work front and back ịghọtago ọwụ na imezie those ones before ebidozie nwebezie information of other things because ị ga-ebugodo ụzọ mepee ụzọ wee dị open ikuku wee na-abata gị n'ime ụlọ ikuku na-abata abata na-apụ apụ ịghọtara. So ihe anụnwa anyị na-eme ihe o gosiri bụ na our mind is underdeveloped period. ịghọtago gwa m na apart from Africa enwere obodo ọzọ nọ n'ụwa the African man chọọ ibu mmiri na iku mmiri o were ọgụ jee die ịghọtago and ọgba aka onweghị oji this African man ejighị mma ojighị polisi ojighị anything oruo ebe a na-akụgheri ọ gaa na ebe ọ na-ekwugheri data onye nwe mmiri ahụ egbuo ya mmiri dokwa ebe ahụ nye nwere onwe ya enweghị ndụ ya onweghị ihe o nwere. You got that? Okay, look at every other place in the world nwanne. This world were a very good place to be at the same time very dangerous place to be. Lower element or victim always to the higher element. Simple. You got that? So ihe ọ bụla anyị na-eme anyị echekwa na ogirigiri enwe ihe eji girigiri eme enwe girigiri bụ anụmanụ. Even anụmanụ ga mma sef because anụmanụ sometimes they have common sense. You got that? So but mmadụ ihe iji wee wụrụ mmadụ ndị Igbo nwere ihe a na-akpọ mmadụ ọ bụghị jọs na onye na-eme ka anụmanụ onye ahụ anụ ọhịa because ihe ọ na-ekwu bụ na ịbụrụ mmadụ because ọ bụrụ na ewu mmadụ
enwere ndị Igbo na-develop anụmanụ to become mmadụ because we are lower animals until e develop zie gị na mind wee chebe uche wee bụrụzie mmadụ. ịghọta? So ọ bụrụ na a man si ya bụ traditional ruler pupu ihe akpụrụ akpụ na-eji ka ya were ihe akpụrụ akpụ nke onye ọcha tinye, this man enweghị future, onweghị ihe onye nwere ike imere ụlọ as a human being there. So onweghị ndị fact onye a traditional ruler gịnị ka ọ na-erulu ka ihe ọ ga-erulu onye wepụrụ image, his own image and likeness, were image onye ọzọ na-acha ọcha nwere isi ogologo tinye. Unu enyezina excuses ọwụwa about worship, ihe ahụ lack of common sense. ịghọtago? ihe enwere ihe o nwere ime with worship because you don't need image to worship, you need the image to worship. ihe ahụ self hatred, ihe ahụ inferiority complex. because onye ọbụla chọrọ worship and worship, you can worship with that image. ịghọtago? so kedu ihe iji wee were image onye ojii wepụ were nke onye ọcha tinye? ka edirizi ị na-acha ọcha ka iji wee mee. ịghọtago? so nke ahụ eburuga ihe m ji ekwu ihe ahụ na because some people na-eji religion na-anara excuse. some people na-eji ihe ahụ ha religion wụda ihe ahụ lack of common sense. that is why Africa is underdeveloped because all this lack of common sense onye nwa na lead to corruption, criminality, ịtọrọ mmadụ, ihe ọjọọ dị iche iche. become a victim to yourself, become a prisoner to yourself, become a slave to yourself. All lack of mind on that development. Then those people who have common sense bruise your leaders. Bruise your leaders. You got that? Ụmụ ibe ka m bịakwa. so ụmụ ibe dịka ntị wee na-ekwu ihe mere Afrịka edevelopụ ha edevelopụ naida Buhari ọ bụ ọhaneze ndị Igbo ọ bụ obodo Atiku ọ bụ oke ha na-akpọ ya Tinubu ọ bụ ndị a niile nwanne ọbụghị ebe ahụ ka nsogbu si, ọbụghị ebe ahụ ka nsogbu si because ihe anyị ji wee na-eme ihe anyị na-eme because of na anyị chekwe na ọwụ jos this Lugard bịara Afrịka kpọkọta ndị mmadụ. ọwụ na anyị nwere common sense, if Lugard come and go we restructure the place. ọwụ na anyị nwere uche Lugard na anyị chenjigharịa ya otu anyị si wee chọọ simple. so all because na ya enweghị uche ọ ya mere anyị ji anụ ọgụ egbu onwe anyị. enwere all those things with common sense. ọsụsọ na Afrịka ka ndị Europe jere. ndị Europe o jeghị India, o jeghị Pakistan, o jeghị Australia, ejeghị America, ọsọ na Afrịka ka ha bịara. ha jere everywhere, they came to every places. so ihe m ji agwa na ihe m na-agwa ụnụ ịga na ka ha na-akpọ ya 1 minute. 1
gaa na this Western Bible ka m gwa gị ka si wee ha ihe mere ndị Europe ji wee gaa everywhere in the world kọkasịa ya. Mgbe ha desịrị dị akwụkwọ the Bible, ha desịrị the Bible, ha were the Bible ahụ rekrutuo ndị mmadụ. N'ime the Bible ka e dere sị na ọnwụ na ha ruo na your village, ọ dị n'ime dị ọ dị na God Deuteronomy ifini ọ ka nkụ na the Bible, ọ dị na iruo that place, ọ sị ya iruo die. Kedu only if you even get anywhere in the world, all the whole museums dị n'ụwa niile, ị ga-afụ African images ihe apịrị apị ebe ahụ. Ịghọtago? Ka ebe ha si weta ya n'ime the Bible ka e dere ya, ọ dị n'ime the Bible. Ọ bụrụ na iruo that place kụwasịa dat dị ihe ahụ apịrị apị, all those their gods, onye nwa bụ ike ha kurisie ya, take their land, brew that thing. Ọ dị there. Ọ dị there, ọ dị na go and Deuteronomy 5:4-6. Ọ dị there, ọ ka nkụ n'ime. Ọ sị ha nye ndị soja, ha nyere soldiers. Na ọ bụrụ na iruo that place na God si na ngị nwa bụ the children of the God. Ịghọtago? Na ha nwa bụ nwa ajọ mmụọ, the children of them. Iruo that place, that their God is their power. Destroy ya bugoria onye maka ha bụrụ dịsa na their museum. Ọ dị there. So all the book aha mere ndị agha ji wee nwee deliver mere because they convince them with the book na Chukwu dunye ha dị ọrụ. Ịghọta? All the akwụkwọ ka i buru today ga-akụsasị ya ihe inyezi aka ebe a kwụsịrị. Sebe akwụkwọ aha gwara gị sị gị kurie your father's that image of your father tinye nke onye ọcha. Exactly the same thing the book say. Ịghọtago? Nwanne just go there and read. Go there. Ị ga-afụ Deuteronomy 4. Obedience to command. Or the obedience to command. Ọ sị gị obedience to command. Guys, give me obey. So ọwụ na iwe an army, ọwụ na iwe military man, obey the last command is the law of military. You got to obey the last command, the law of military. So ha nyere gị this akwụkwọ now. Nye gị last command na God says. So any religious person, the religious and the God say this thing, okay man. You got to okay man. And the same akwụkwọ ka ibu today. Na asị na ihe adịghịrị gị mma. Nna nwanne. What are you talking about? Ke ihe na-akọ. Because mụ na onwe m I don't aghọta m ihe na-ekwu. This man now kwa ka ya na-akpa ya. This man si ya traditional ruler gara buru his own father's image tufuo moduo face onye ọcha. The same thing dị akwụkwọ gwara ya. Okay, akwụkwọ sị gị na your father na-worship idol, image of Jesus and Mary. In the book ọ sị gị thou shall not worship any graven image. So nke anyị bụ the graven image. Jesus and the Virgin Maria were graven. O si n'enu weda. Jesus and the Virgin Maria si n'enu weda. They are not graven image. You got to so ụmụ ibe ihe na-eme anyị isi anyị n'aka, osi anyị n'aka, osi anyị n'aka. Ihe na-eme anyị isi anyị n'aka, onye atala Chukwu ụta. Bicycle, the chain that drive a bicycle bụ n'azụ ka ọ dị. Ike ọtụọ the chain nwanne, you are not going anywhere. Pedal ha ga-agbagide randụ until ike agwụ the laps and the laps will collapse. Ịghọtago? Ị ga-anyagide the bicycle, nyagide ike agwụ the laps and the laps will collapse. Ịghọtago? Because the chain bụ the bicycle, ike ọtụrụ ya. Nke aka ọtụfụrụ ka ike ọtụpụsịpụrụ. Ịghọtago? Ndị enweghị anị nwanne, go and read history, they have no land. Agaghị m ata ha ụta. Go and read the history. Gụọ akwụkwọ nwanne, gụọ akwụkwọ. Ịgụcha iwere aka gị chozuo ndị bụ eziokwu na ndị bụ asị. Nobody will force it on your head. Ha enweghị anị, ha gara na America, gaa na Australia, gaa na Egypt, gaa everywhere. So now do you understand the book now? Ị na-aghọta the book now? Go na ihe na the book na odoge anya na ha na-achọ anị. Were the anị, were the wife, were the children, were nka mee nka, because ihe a bụ ihe onye na-achọ anị na-eme. You got to, so because ị gaghị anọkọta dị ndị mmadụ ọgụ
jee mewe that thing, you must convince them that not will of God. You got to, ị ga convince ha na ihe ahụ the will of God. That's why they do. Ị gaghị anọkọta sị ha go and do it, them ha agaghị eme. Ị gaghị asị ha jee mee ya, they will not do it. But ọ bụrụ na ị gwara ya na ihe ahụ will of God, na God say, you have brainwashed them to do so. Simple, period. So ọ ebe ahụ ka your downfall bidoro. Mana nsogbu adịghị, because oke dị n'ụlọ gwara oke dị na mana azụrụ na ngịga. Because ọ bụrụ na ịma ihe ị na-eme at the first place, ha mesịa ọgụ aha ị ga-emeri ha because ha kwuru na book, ha sị na their book na they should resist. Even though you fight back, they should insist because their God will never fail them. That they should never ever worship your God. Ọ gwara ha, they should never worship the God in that place. They should worship their own. Ọ dị ihe na-agwa gị bụ na is there, ọ dị n'ime there. Even though ha bịa na the place, they will see all those mighty, but they should never fall to that mighty. Ha destroy the mighty, because the God in them will never forsake them. You got to go. So instead of you to do the same, to resist them, that your God will never ever forsake you, you forsake yourself, forsake your God. The end of the day, and oruhuru gị isi nwanne gị ji wee kọọ gị ọgwụ gbuo gị, Hausa ji wee taa gị, Yoruba ji wee taa gị, Benin ji wee taa gị. Mana those people ibu ha akwụkwọ ha, ndị ha bunyere gị ji akwụkwọ iji wee na-emegheri mba, you mold them everywhere in your villages. You imbuo ha ebe niile. Nwanne isi, if you doubt this thing, go and read all the book is everywhere. Ọ na enweghị Bible, go to internet. Go internet and read. A na-akwụ ụgwọ were agụ ya. Ha naghị akwụ ụgwọ. Most of Christians never agụ Bible before. Most of Christians they never read Bible. Ha na-abụ na amụ ha na Christian, ha bụrụ Christian, ha mara ihe dị na dị akwụkwọ. Ịghọtago? Ha mara ihe dị na dị akwụkwọ. Nwanne dị akwụkwọ openly say ha destroy ya gị. You gotta go take everything you have. All the there. Go and read. It's there. Kedu onye go just say destroy ya, because in about this kedu onye imana na the book all the there. Destroy them. Take everything. Kedu onye mere accuse as idol worship na this present generation. Ndị isi ojii na-abi. Because ndị Christian na-ekpe ekpere every day. Cast your ancestors. Abana asim our ancestors worship idol. Kwa ihe happen? That means all my ancestors ka na-ekwu maka ya n'ime the Bible. Yes. Then that means our sisi destroy ya my ancestors. All the there. Because mmadụ ka na-agwa. Ọ sị gị destroy ya idols. Kedu onye mere accuse today na worship idol? Who is that? So that means I am and destroy my idol. We know them. Ndị destroy my ancestors, I am and dog. We know them. You got to go, because that book, by their fruit we shall know them. Mana nke answer wadi ihe bụzi iwe mụ na abụ na these people ndị na-akpọzi onwe ha ndị eze na ndị nke ha na-akpọ ya Royal Highness bruziri the same akwụkwọ ha bruzie new colonialism. Ndị colonizer na nwanne, time is not on your side. You got to go, nwanne, time is not on your side. So only way to free something in this life will through by fire. So ọkụ bụ ihe na-achenji ihe ọ dịghị ọzọ. Mbọsị ọbụla ndị Igbo ba na nsọ ala, ndị eze na-ebugharị akwụkwọ nsọ, ọ kara gị mmanụ ji nwayọ buru datin bufu, because ịza ha na eze buru akwụkwọ nsọ ịdakwa na iwu, ezigbo iwu ka ịda, because ọ wụzi ngị nwa bụ onye na-ebure wash your own children, na-destroy your land. Ọwụzi ndị ọcha olesi ma ịchọghị ịbụ eze, ịchọ ije ụka ije ụka, nobody si ihe je n'ụka, mana ị gaghị anọ n'ihu ụlọ ụka si iwe eze, ọ dịghịkwa possible. Ị gaghị anọ n'ihu oche si iwe eze, nonsense. Eze gịnị? Ịghọta eze gịnị? Ịpụtazi ị na-asị m na Buhari a Muslim man ga-abịa develop our land, mana ngụwa bụ eze ka ihe na ị na-eme Buhari accuse somebody from Daura na ugwu Hausa, ị na-eme accuse na my village adịghị mma. Ibe eze gịnị ka ị na-eze? Gịnị ka ị na-eze den? Anọkọtasị akpọ
ndị nkịtị kpọkọtasị ha asị ha bịa a ga-abọlishi osu. So ọ bụ ihe a ka unu na-eme, ọ ihe a wee zegba nsọ Buhari nọ na Daura nọ na Abuja n'ọnyanwa mere village anyị adịghị mma, mana ndị wapụ eze na-etirisi all the whole image, all the whole information of my ancestors m ga-eji wee mpụ ndụ itirisi enye bụrụ nke Jizọs na do I know it? mma ya ọma ebe Rome dị ka ọma ebe Jerusalem dị, ịghọtago? mana all the whole land nọ na village anyị n'Igbo land ha nwere afa ha na-aza. Through the names we can discover where we came from. Itirisi enye change it to Roman name, where our surname change it to Roman surname. Nwanne ọ bụ ngụnwa bụ onye kpara nkụ ahụhụ, ọ bụ ngị kpara nkụ ahụhụ ụna complain zina ka m dakwanụ. So bụ ibe dịka m si wee na-ekwu, ọ bụ anyị nwa kpara nkụ ahụhụ si ngwere bara anyị ọrịrị. Biko na anụ m ayọ ha, biko ndị eze, ọ bụrụ na ịma ha ka nkọwara gị, every generation anwụ pụta ọrịsịa ọrịtuo ọgasịa the underworld ọrịgotekwe. This is common sense, ịghọtago? British tinyere ụnụ nwere ike ịma ha mana ọ nna nna gị. So anyị nwa na onwe anyị because na anyị tiri aka na njọ na ihe ọjọọ were ndị Britiko na ndị otu ya wee kwụọ anyị ụgwọ ọrụ. Njọ anyị apụsịgo, ịghọtago? Akwụsịgo anyị ụgwọ ọrụ anyị. We are going back to the promised land. So onye eze, biko ọwụ na ị chọrọ iso anyị gaa na promised land ahụ, you are welcome, good and fine, but biko ihe ọbụla bụ ihe apịrị apị na Virgin Maria ma Jizọs a ga-ewepụ ya ewepụ. Iche ije ụka ije ụka, mana ihe ahụ Afrịka, Igbo land, ọ bụghị Roman, ọ bụghị Rome, ọ bụghị Israel, ịghọtago? Ọ bụghị Rome nke o ji abịa ịchọ ịkpụ datịrị ka akpụọ ya na Rome, ikpụọ ya n'ime ụlọ gị, nsogbu adịghị. But ka ị na-egosi ụmụ anyị na our color dị inferior, na our race dị inferior, na ọ bụ ndị ahụ God aga na worship, nwanne ara agbachikwa gị ntị. Kedụ kpa wujie gị anya? Kedụ ka ị ga-esi akpụ ihe na-acha ọcha desịrị ụmụazị anyị amụrụ ụmụaka ka ha na-efe ka Chukwu? So ọfụzie dị akọlọ ọ dị ogo ihe n'ime etoro ogologo, ọ bụrụ ekwentị n'anya, ọ bụrụ ihe ọjọọ. Mba biko, no, anyị si no, anyị si mba. Nwere ike ije ụka, onweghị onye ji gị aka na ekwentị ọfụma, onweghị onye ji gị aka. Ka m bịakwa na ụmụ ibe,
chukwu ma bụ onye mma adịghị bụ onye mma adịghị nwa mama bịa adịghị mama adịghị nwa mama ife onye menụ n'ụwa ya bụ atọ ya onye mere ndị ọgbọgbọ onye nọdụ onye njọ ya onye mma na mma ya na ife onye mere ike nye ego ya ife onye mere bụ atọ ya onye mere ike nye ego ya ife ọma na anya bụ adịghị ọnwa mama bịara onye mma na mma ya na chukwu kwuo nwa m nwoke ego nwanyị ọma mmadụ ino nwanyị ọma anyị isi nwunye onye mere ka enye ego onye njọ na njọ ya bụ anụmanụ ọnụ ụmụ ụwa onye ọbụla were ụwa anyị nọ n'ime ewusi onye ifuru nye ahụ ike ya abụzi ama n'echi ebee ka o jere obodo afụga ebe que ella acá. Onye mee ifo njọ biko lia ya alịọ maka na njọ na-emere obi ahụ ọ ga-akpa ọ gbara dịka anyị si wee na-ekwu ị gaghị ebido enubiri n'ala ụmụ ibe ị gaghị abụ ogbenye gburu amụsụ ị gaghị abụ ogbenye gburu amụsụ ihe m ji ekwu ya bụ na ụmụ ibe ọ bụrụ na ị chọrọ ịbụ eze maka na eze dị mkpa n'ala Igbo ihe ọ bụla gbasara eze dị mkpa n'ala Igbo ọ bụrụ na ị ga-abụ eze ị gaghị kọmplen dịrị anyị because aka ọrụ gị bụ ka ime ka obodo ahụ dị mma according to ihe representịrị according to ihe representịrị just ka anyị wee otu ahụ so nwee mgbe ọwụ na ya enweghị mmiri na village anyị ọngwụ ka anyị ga-akpọ ọwụ na ya enweghị ọkụ ọngwụ ka anyị ga-akpọ na-achọ onye Hausa na kọmplen onye Hausa mba anyị ekweghị
so ọ bụ ngụnwa bụ eze and nwekwe mgbe ngụnwa ya agba maka our ancestors. You must talk about the ancestors. Ọ bụrụ na ikwu ha about the ancestors ị na-agba maka Virgin Maria na Jesus ga egbe ihe what are you get here with your work? Gịnị was your job then? Kedu ka ị ga-esi awa eze ndị Igbo na-agba maka Jizọs? Kedu ka ị ga-esi awa eze ndị Igbo na-agba maka mmeri? Biko nwanne, biko onye na-achị ihe mana ihe representri iwu a role model for us. He representri something. You got that? Nke wa Chukwu anyị na-afụ anya. According to isi iwe eze ekwe eze igwe kwasị Chukwu wee eze igwe na ọkwasị na ala eze wa ala Chukwu. Ọkwa na that means isi iwe igwe igwe ị na-efe Chukwu Rom. Isi iwe eze ala ị na-efe Chukwu Rom. Chukwu ndị Israel nna nwanne mba ọ bụghị otu a ka esi eme. Asị ejiweta asị capital asị ka ọ bụ ịda na Igbo because afụfụ anyị na-ata bụ njọ Igbo n'isi nke ọ ya dị o. Afụfụ anyị na-ata bụ ngụnwa ga-ebu na ya because onweghị it's not possible that na anyị nwa ga-awụ ndị na-eso ụrụ n'azụ ụnụ awụrụ okenye. Anyị nwa na-eso ụrụ n'azụ a na-ata ezigbo ahụfụ maka ndị ọnụ metere mbakwa ya ekweghị. Ọwụ nwa most of you gara resi anyị to ndebe Eliza nara ego tii na akpa. Ọwụ na ọwụgo ọrụ nna gị maka enweghị ka ị ga-esi awụrụ eze without a benefit anything to British because ana Igbo o nwere jos nwanne gekwanụ ntị enwe ihe a na-akpọ colonialism. This colonialism ana kedu ka o si bịa kedu process kedizi onye pasịrị ndị a eze anụnwa n'aka who passed them this eze n'aka. That means ị kwesịrị iso anyị sef na-arụ ọrụ anyị na-arụ because nna gị so meta dị njọ. Ọ bụ ngị kwesịrị ịbụ ọrụ anyị na-arụ n'isi maka ị nidiri ịkpụ arụ ibini ụnụ nwa na onwe ụnụ ndị eze ebe ndị a nidiri ibido wee na-akpụ arụ a because ebe ahụ ka njọ si bata ọ n'aka ha ka njọ si bata. So ha kwesịrị ibu n'isi ibu ihe arụ anyị na-eme ụmụ ha kwesịrị ibu n'isi. Ndị eze a niile ha mụchara nwa ụmụ ha kwesịrị because nna m na-eje ụka mana mụ nwa na onwe m revenge si mba I cannot papa m chụwa adịghị jebe ụka anaghị m eje ke ka nna gị ga-esi abụrụ eze ala na-eje n'ụlọ ụka eme gịnị? So ndị eze nna gị bụrụ eze nsogbu adịghị papa ihe ị na-eme mba ọ bụghị ụta onye nyere gị eze kedu ebe o si pụpụta eze na-epu epu na n'ebe ka o si pụpụta ihe ọkwado na Igbo ka o si pụta eze pụpụtara na ala Igbo kedizi pụrụ eze ire mmadụ na-epu eze enu ịpụ eze enu wee ịrụ anị. So ọ bụrụ na ị pụrụ eze enu nwanne ịrụwara ala papa ịrụwara ala pụọ mba ekweghị m unu kwesịrị ịnọ n'isi ihe anyị na-eme ụmụ ndị eze anụnwa maka nna gị arụọ n'ala. ịghọtago? So hapụ na ihe Buhari a hapụ na ihe Lagos hapụ na ihe Naijiria. Nsogbu dị na eze Obi Igwe ebe a ka nsogbu dị ọ bụghị na Naijiria because kedu gịnị bụ aka ọrụ ndị eze ọ bụ to destroy your culture? Gịnị bụ aka ọrụ ha? Ndị anụnwa is been instituted to represent the information a ga-pass down to you. Asị ha bụ asị ha nwere certificates of lies ekere ha they were created just to lie ka asị asịsị gide gị because ịmana a na-azụ nwa azụ nwanne a na-azụ nwa azụ ịghọtago. So ha chọrọ ka azụgharịa gị onye ka eji wee tizie ndị eze a niile ka azụgharịa gị ka e were onye ọzọ anyị chezie na eze bụ ihe ọzọ. Kedu ihe bụ aka ọrụ ha? Ask questions. Gịnị bụ aka ọrụ ha? So ha ga-anọ ebe a gọọmenti na-eme every month enye ha allowance without doing anything. Gịnị ka ha na-arụ? Onwe ka ndị na-achị nna masị bịa na village unu gbuo anụmanụ ya o jekọrọ ndị nwe obodo na unu egbuo na anụmanụ. Ọkwa infọmantị ka ha bụ ndị eze wee infọmantị nwere ihe ha na-eme. So ịda because ọnwụ na ọbụghị infọmantị kedu ka ọ ga-esi wee bụrụ Chukwu nwa bekee wepụ nke anyị tinye nkọ ndị ahụ even kọla anụ ha ji amaha m ha gburu mmọnwụ. Ndị a kpuru mmọnwụ nchọta ọ bụghị iji aha na-eji amaha m ebe o si pụta. Ọ bụghị ndị ojii bụ ihe a ndị anaghị eji ojii amaha m ebe ọ bụrụ na sọmbọ nwanne anyị ga-akaba ahụ chekie ma ya ogbu glaasị wegbe na afụ ndị asị ndị ojii ndị abụrọ ndị ojii. You got something because ịgwa m ekwu ya the mind underdeveloped will dangerous to anybody. Gịnị a na-akwụ ya ụgwọ ọnwa na
ọ na-arụ ọrụ is a laborer. So ọ nweghị eze na wepụ aja ahụ n'afọ ya, ọ wee laborer. Enwechazi ndị na-ete isi anị sef, ha si awa eze na-ete isi anị. So ọ ka mma na anyị si anyị jekwere bidokwe n'isi, ịghọtago nwanne. Ihe a niile bụ babash n'isi. Anyị bidoro afresh from ntọala, bidokwe n'isi develop na-abịa kọs ihe anyị nwere na nsị isi mkpiri na akpa mkpi o sigbuo na anyị, nsị esigbuo na anyị. ya na Igbo na-esi tụfụ ya gwa ọ na-esi ana Igbo na-esi gwuo isi nsị, mmiri si n'isi gbarụọ. Eze je bute chukwu ndị ọcha desara anyị, asị ibe ga-eje n'ụka o, asị abụghị efere chukwu o nwanne ekwentị o, because bifo iburu pụọ asị igbo ga-eche n'eje ụka, asị igbo efere chukwu. Mana nwanne, our own educational system gwara anyị na nna nna anyị bụ Okorie, Okafọ, Okonkwo, ọwụhụ Jesus Christ, ọwụhụ Virgin Maria, ọwụhụ Apostle Paul, ọwụhụ Apostle Jude, ọwụhụ no, ọ bụ osu agwụ, osu eke, osu afọ, osu nkwọ, eze ala, eze ji. Ọ bụ ihe bụ our ancestors, not Michael and James and John. So ọ bụrụ na ọ bụ ngụ nwa isi na ịwụ the custodian, nwanne biko ịchọ ịkpụrụ anyị ihe kpụọrọ anyị osu agwụ, ịchọ ịkpụrụ anyị ihe kpụọrọ anyị osu eke, ịchọ ịkpụrụ anyị ihe kpụọrọ anyị eze ji. Akpụnara anyị Chizaboglio, akpụnara anyị St. Michael, akpụnara anyị St. Jude. No, anyị achọrọ ya. Kpụọ ya desa n'ime ụlọ gị, andị pụọ were eze nyechighị anyị azụ sị na ịchọghọzi ịbụ eze. Ọ ka esi eme. Ọ na-eme corruption dị na western government. Onye dị corrupt resign ya, si ya anaghị abụzi nwanne, resign ya werekwa eze nyekwe ndị ma ala, maka ọ na ọ bụghị ya ala ga-akụgbukwe gị, ala ga-achụkwa gị ọsọ. Enwekwe ndị eze bikwa na Abuja, ndị eze Igbo bi na most of them bi na Abuja, ha bikwe na ala Igbo. Ndị ala ị na-awa akpọcha eze, ha bi America, biri London, biri Abuja, biri Lagos. Ọkwa ndị eze ka ha bụ. Nna nwanne, ọ bụ na Okeke amaghị akpụ isi ka ọ bụ na mma abalị isi adịghị nkọ? Ụlọ afụhụ na ihe a na-ekwu na-eme eme, ihe a na-ekwu mere eme. Nwanne ala achịkwa na ndị ọsọ, hapụkwa na ha na-aza afa. Igwe village unu ga-adị gbam, ị ga-afụ ya. A ga-asị gị o jere America, igwe ọ na-eje America. Nwanne, igwe ọ na-eje America, igwe bi America. igwe village unu bịa, nwunye na ụmụ ya bịa America. Igwe eze village unu, nwunye na ụmụ ya bịa America. Eze ndị eze, nwunye na ụmụ ya bịa America. Eze ndị eze. Arụ mere Ikenga nchọt, arụ mere Ikenga. Eze nwunye bịa America. Nna arụsị ebe mba wafa, arụsị ọ na-eje mba wafa biko mba. Mana nke a bụzi ibe na ala Igbo, asị kele eze village asị obi America, asị kele eze village obi America, asị kele igwe ndị village obi America, asị kele obi of ndị village asị obi America. Ọ America ọ ala Igbo? Obi America ọ ala Igbo? Lekwa eze bi America biko. Nna nwanne, ihe a na-atọ amụ, ọ nakwa atọ amụ. Kedu onye ọ hapụrụ village? Ndị na-achị nna m village ahanyere ya n'aka, onye ka ọ hapụrụ ya? Kedu onye ọ hapụrụ village ka ọ na-achị? Ndị na-achị nna m abụrụ efi na-akpagha na village? Mba nwanne, mba, ọ bụghị otu a ka isi eme. So anyị gwawo ndị nsọ ala Igbo, anyị chọrọ ala Igbo dị asọ, anyị chọrọ ala Igbo dị nsọ, anyị chọrọ ala Igbo mara mma, anyị chọrọ ala Igbo ebe onye ọbụla ga-eme ọbịa obiri n'udo na ọṅụ, biri ka ụmụnne. Ọgwụkwa ndị mgbe aha anyị pere mpe, mgbe ụka na-adịbeghị rampart otu a, anyị na-eri nri na igbe ọbụla ije na ala Igbo erie nri. Ọwụ na nsị adịghị mgbe ahụ, ọwụ na ndị Igbo amaghị egbu mmadụ. Kedu isi ihe mere kịta gị na village mmụnụ ga-asị gị ekwekwana onye a n'aka, ekwekwana onye a na-eme nsị, onye a na-eme aja, onye a na-eme nka, onye a na-eme nka. Ọkwa the same people aha gị na ha tokoro. Onye ahụ na-asị gị ọ na-eme nsị bụ onye gị na ya toro na nwata o, emekweghị nsị dị o. Kịta na mmụ na-abago n'ụlọ ụka dipli, ụka erie na ya isi. Onye ọbụla ọ fụziri na awụzi onye na-eme nsị na aja, onye ọbụla na-emezi nsị na aja. Ọma ha na ụka riri ya isi datị na ochekwa na ọma ha na ụka riri ya isi ahụ. So onye ọbụla bụzi enemy, all of a sudden ala Igbo agha mbi.
ị gaa n'ụlọ ụka onye nọ n'isi ụka n'isi oche ụlọ ụka wee eze village ụnụ ndị a fọrọ afọ ndị fọrọ afọ ndị eze fọrọ afọ na village na-eje ha America na England ndị obere fọrọ afọ all night n'ụlọ ụka ala Igbo ọ bụziri England I don't understand ọwụ England ka anyị nọ ọwụ na England nna asị were paspọtụ anyị na ọwụrụ free visa to England onye ọbụla na-ejere England abata ọwụ nọ England ka anọ si kwuo nọ England so that ọ America ị na-aga dị with free visa mgbe sọrọ gị jee mgbe sọrọ gị bata ọwụ na ọwụ England ka anọ nwanne ka anyị then nwere ihe a ga-echenji na ihe ahụ nonsense ọwụ na anọghọ England nwanne den onye isi agaghị anọ n'isi ụka na-achọghị isi ị ga-awụ onye isi ndị ọdịnala Igbo ị ga-awụ onye isi omenala Igbo ọ bụ ihe Igbo ọkwa ihe i kwuru na ị ga-eme ọkwa ihe afa gị kwuru afa gị si na iwe onye isi na then you must be onye isi nwanne anyị achọghị chukwu ndị ọzọ anyị anaghị efe chukwu ndị ọzọ chukwu ekwene ka anyị fee chukwu ndị ọzọ no never will we accept another man's God chukwu onye dịrị ya chi onye dịrị ya chi onye dịrị ya mana chi anyị dịrị anyị as long as no Igbo as a name as long as no nsọ ala as a name then the God must be Igbo name must yọsọ gị kpọọ ya nke a gbasara gị chukwu anyị bụ nke ndị Igbo afọ ya ahụ afa ndị oyibo ọ gaghị aza Jizọs n'ụwa never ọ gaghị aza mmeri asị ọ gaghị aza Pọl ọ gaghị aza Michael ezigbote asị kara aka so ọ bụrụ na uche gị erughị ebe ahụ nwanne ka m gbuwara gị ahịa ka m na-egbuwara gị nyanwa mere ala gị adịghị mma maka na mmadụ bụ chi ibe ya ọ bụrụ na chi ha nọ gị n'ime erughuru gị chi gị nọ gị n'ime dobere gị ndụ na-enye gị nri every day by day na-enye gị mkpụrụ nke afọ amụrụ gị nwa mere gị ihe niile ịtụọ nwaanyị ime ọmụọ nwa o too nwa n'ime afọ gị zụọrọ gị nwa kpọpụtara gị ya erughuru gị ije bute ihe apịrị apị fụrụ ndụ siri na-efe ọ gwọsịa gị ebe o mesịa gị ihe ụmụ gị niile ga-ata afụfụ ma nke amụbeghị amụ sef ma nke aka ya amụ afụfụ ha ga-ata because all your blood anything ọbụla contain your blood will suffer anything ọbụla bụ your blood will suffer until those people aha na-ata afụfụ ahụ akpụọ dị arụ ahụ na ha mere until ndị agha na-ata afụfụ ahụ akpụọ dị arụ na ha mere mekọ ha arụ mana Chukwu nọ n'ime gị do you know ị mana Chukwu n'ime gị ka obi ịnọkọta nnọọ hapụ that is Chukwu ka gị ike ihe o ji hapụghị ka ị taa afụfụ bụ ka ị nwee changes because ihe na pass through fire so that you can born again ka mụ nwe oge ọzọ onye ka o ji gba gị nkịtị mana ọ bụrụ na iwere isi ekwu ọnwụ ọkwanyere gị ọnwụ iwere isi ekwu ọnwụ ọkwanyere gị ọnwụ because onwe ha ọ stọpụ ọ kwụsị ha na mkpụrụ obi gị ahụ iku ume nke ahụ agaghị jetara ahụfụ izugorebe ka ozu a na-akwa ha akwa because agaghị akwa gị akwa onye ga-akwa gị onwe onye ndị Igbo makwa ozu ndị Igbo ma ihe ikwa ozu ndị Igbo amara ihe bụ ikwa ozu na so ozu niile na-aga n'ala Igbo na-erugharị mma ndị ahụ ifuru na-adị ndụ ndị nwụrụ anwụ ndị ifu na-erugharị n'ala Igbo bụ ndị nwụrụ anwụ ya ozu a na-akwa ha akwa dị Latin ha na-erugharị ehegharị a na-ehegharị ka ozu a na-akwa ndị a bụ ndị akwara akwa na-ehegharị Latin oro ama ha spam jos baa n'ime afọ n'ọpụta na-ekwugharị mba spam bara n'afọ ozugbo aha spam na-aba die ka energy from the universe na-abata ọkwa ndị agha na ozu a na-akwa ha akwa ọ bịara lụọ nna ya ụwa ọ lụọ na nna ya ụwa life and direct so ọwụ na anyị ekpochapụghị ihe ọjọọ a ndị a mere nwanne ihe ọjọọ a ga-eso anyị ọwụ na anyị ekpochapụghị ihe ọjọọ a nwa nwanne ọ ga na-eso anyị ma dik ma harị most of us ọ bụrụ all of us most of us nọ ebe nna nna ya eme na arụ most of them mere arụ most of them ndị niile butere chukwu from be ndị ọcha amagha m ndị nọ ebe a nna ha so wee bute nwanne bịakwa bịa na nsọ ala ka a kpụọrọ gị arụ bịakwa na nsọ bikos ihe anyị na-eme bara ịkpụ arụ soso okwu anyị na-ekwu n'ọnụ a sị na okwu ọnụ mmadụ wee were ọnụ mmụọ maka na mmụọ na anụ ihe ọ nwere ntị ihe anyị na-ekwu ebe anyị lonu ọsọ o wepụtago 20% of those nonsense nna gị mere nna gị ihe ha mere ahụhụ ọwụ ndị ụka a na-ekwu sị na nna gị mere gbaa nkịtị ndị ahụ ndị ara ihe nna gị mere bụ na o buoro chukwu ndị ọcha na-efe ọ ya bụ arụ o mere ọwụghị ya ndị ụka na-akọ ndị ụka ama ha na ha dị in bondage ndị ụka na onwe ha nọ in bondage nna mmadụ na si na ya na-achọ ihe ọma ọ chọgide ihe ọma 20 years ọ fụbeghị ihe ọma ọ ka na-achọkwa ya o si na assemblies of God pụtata ọmakpụrụ grace of God echi
osi n'ebe ahụ pụta nwanne echi ndị ụka white, osi na ndị ụka white pụta nwanne ya ebe a, nwanne ya ebe a, nwanne ya ebe a. Otu a ka ọ ga-echi agaghị erigide mbọsị ọnwụ ya akụrụ ya aka n'ọnụ ụzọ otuzuru nwụọ jezuo ike, ọ gakwaghị ezu ike bikos akwaghị akwa, ọ pụtakwa eke na-agagharị. O nwere ike o ruo n'oke ma ọchịcha ọbanye maọbụ ngwere ụmụazị busu nyara busu na anụ. So the best thing anyị ga-eme na nwanne, ana m agbụrụ na amụma na-agbara ụnụ ama, mee ị nwere ike ịma ha onwe ike ịmara as long as na iwe onye Igbo nwanne, ka anyị jiri na nsọ ala wee yọọ enu na mgbagara. ịghọtago kedu all the whole thing nna nna anyị ha tara afụ wee mee ihe niile aha all the whole information, then give their blood, then give their life to create us, buta anyị ebe anyị nọ ka anyị were gafuo bụrụ chukwu ndị nọ na akpagharị. Ka anyị were nọ nsọ ala wee yọọ ha mgbaghara si na anyị bụ mmadụ, anyị na-eku ume na anyị emeghị, we have offended, we have sinned, we everything, but now anyị decide go na anyị amarago ihe, anyị erughị ihe ji mmadụ eme. We appease the land with nsọ ala and change, become a new human being. Ka anyị mara ma ala ahụ ga-erukwa anyị aka ọzọ. ịghọtago ọgwụkwa na ọ bụghị ya nwanne, ị na-akọ Biafra, ị na-akọrọ onwe gị, ị na-akọ Igbo Kristian, ị na-akọrọ onwe gị, ị na-akọ Igbo Muslim, ị na-akọrọ onwe gị. Ikpere ike sef bifo mara ihe na-emenụ that land, ọ ga-anapụsị ụlọ ọzọ. Ugo so ụmụ ibe dịka anyị si wee na-ekwu, so ka anyị mara ma anyị ọ ga-eji nsọ ala ha mere, ebe ọ bụ na nsọ ala bụ ihe ha mere wee dị asọ, at least ka anyị si ebe ahụ wee bata ha ime. Maka na nwanne anyị erudighị ọnụ mkpụrụ ụkwụ ndị anụwa, ndị ahụ anyị na-akpọ ọnụ ọnụ, anyị erughị ọnụ mkpụrụ ụkwụ ha. ịghọtago anyị erughị, even anyị kwesịrị ichenji, ọkwa ndị mmadụ na-echenji dị asọ nem na-azazi English names, yes, because we don't want it. Aya what ọzọ ịbụ nwa ha, because enwere ihe mmadụ na-eme ome nna ya reject ya, enwere ihe mmadụ na-eme ome nna ya reject anyị, enweghị that is anyị emego over, anyị emego over. ịghọtago so ihe na-ekwuzi na ka anyị were na nsọ ala wee appease the land. ịghọtago anyị nwee ike ime nwetakwa dị ala, because inweta obi gị all through your heart, because judgment is of the heart. ịghọtago George the hellfire anyị na-anụ maka ya bụ na mkpụrụ obi ka ọ dị, is the condition of the mind. enwere ike ndị ụka gbara ndatin, mana mụ na-agwụ ya n'eziokwu n'ihu Chukwu na ihu mmadụ, the condition of the heart is the devil and the condition of the heart is the heaven, because heaven and hell is the condition of the mind. Afọ ị na-ata n'ụwa bụ n'obi ka ọ na-afụ ofu, ọ bụghị na flesh, does not pay your flesh. Onye ka esi na ọkụ ime mmụọ, maka na ọ n'ime mmụọ ka dị ọkụ na-ere gị. Afọ ị na-ata bụ n'ime mmụọ ka ọ na-eme ka ọ bụghị na ahụ, because imerụ ahụ na ahụ emesi ọ na ọhilio, but n'ime mkpụrụ obi gị ọ rekọd go na ya brain, ọ naghị apụ apụ. ịghọtago o siri ike ịpụ apụ. So ebe ọ bụ na ime mmụọ ka ọ na-eme nwanne, ka anyị jikwe na ime mmụọ ahụ anyị nweta mmụọ anyị, obi anyị, we will get the land, never mind. Anyị ga-enweta dị anị, this physical something ihe ahụ dosu and another underdeveloped mind. Nwanne, to be a country you need a military might. If you were a country you need a military might. Enweghị ebe nwere country without organized structure of government. It does not happen. Any country ga-enwerịrị structured organized military system and a system of governance to be a country. So nwanne, ihe na-eme bụ underdeveloped project, because
your telephone mee mkpọchi ọwụ na the code to open the telephone 3132 nwanne if you like iticha nọmba ile dị n'ụwa as long as na-etinye ihe 3132 ị gaghị akpọpenwu the phone. Ọ dịghị possible. Ị ga-etinyerịrị the code number to open the phone wepụpe ya. The only way to be a country bụ to have organized system with the military system, then you become a country. That is absolute truth. Any other thing is just ihe ụmụazị with ndị azụghị azụ. You got to go. And onye azụghị azụ were victim to ndị azụrụ azụ. So onye ọbụla azụrụ azụ will use you as a willing tools because azụrụ gị azụ. Or the consequence of azụ gị mmadụ azụ. Ndị Igbo ji wee sị gị onye a na-eme ka onye azụ gị azụ because ndị Igbo ma the consequence of azụ gị mmadụ azụ. Ndị Igbo na-asị ka ha jee gụwa azụ, ha jee gụpụta azụ n'ime mmiri. Azụ mana ihe eji wee jide azụ aha bụ azụghị ya azụ. Ọ bụrụ na azụrụ ya azụ ọ gaghị eri datị na oriri. Ịghọtago? Azụ aha azụghị ya azụ. Ọ ya mere o ji wee mma na ugbo ahụ a sị na onye ndidi na-eri azụ ugbo. Onye ndidi na-eri azụ ugbo maka na azụ ndị ma ihe fụdatịn ha agaghị aga maka na azụrụ ha azụ. Mgbe ha pere mpe nne na nna ha na-akpọ ha aja akpa nri. So o nwere ụdị nri ọ na-asị ha ribe ọfụ ha na nri aha nọ n'etiti mmiri na-anaghị emegharị ahụ ọsị erikwenye. So mana azụ ndị azụghị azụ bịa die orie ya ịgụrụ ya ịgụpụtara ya n'ime mmiri gụrụ ya agụrụ ije gụọ azụ. Ịghọtago? So that is nsogbu anyị na-enwe today. Atụrụ anyị azụ nwanne. That all the whole problem anyị is rooted in that thing. All the whole nsogbu anyị niile nwere rooted in that thing azụghị azụ. So anyị ga-abagodi na nsọ ala azụọ anyị azụọ asa anyị asa then nwanne anything on this earth as long as no physical human being na-eme you are capable. Nobody is above you, nobody is below you. As long as no 50 km ka moto gị na-agba you can only get to Lagos 5 hours. Oh na moto gị na-agba 200 km per hour then ijeru Lagos ga-adịzi below because your speedometer dị high. Then ịgba below 50 kilometers then ị ga to Lagos adịzie more far away. That is how life work nwanne. O nwere onye ka ibi onwe below all the same kilometer ị na-agba ka ị nọ. So ndị agha na-agba 500 km per hour ị gaghị afọ azụ ha anya. And the whole exhaust pipe, the whole toxic si na dia moto apụta anwụrụ ọkụ ị ga na-ekurie ị na-ekurie ọ na-akọsụrụ gị cancer na-akọsụrụ gị all the different kind of diseases. You got to go. So ọ nsị ndị anọ n'ihu na anyụ ọha maka anyị na-eri as food. Ihe anyị na-eri wụ nsị ndị moto ha na-agbasi ike. Ihe anyị na-eri kasị nni. Nene na anya China na ọnọ okweghị oje Afrịka nye ha 200 million naira kpakọrọ anyị ha kpakọrọ nwaanyị kpakọrọ niile. Europe na ọnọ okwe ha oje Afrịka bunye ha ego kpakọrọ everything. You got to go. So ndị a na-agba nnukwu ọsọ anyị anọdụ na-akọtu nwanne na-akọzina ihe ahụ na-akọ oruhu oru. You got to go. Oruhu ọrụ anyị na-ebidokwa na zero. Anyị na-aga back to zero then begin to develop again. Bidokwa n'isi because ihe anyị bụ adịrọ ọbụrụ ndụ ọgwụghọ ndụ. Ihe anyị ji abụrụ ndụ nwanne ịdị ndụ ịdịghị ndụ ịdị ndụ. Go and watch image you project to the world. What is your projector? Ka ihe na-project enwere ihe ụnụ na-akpọ projector ụnụ na-egoro eji nnet ihe ụnụ na-agba n'ahụ aja nwanne. That projector ngụnwa ịgba ya n'ahụ aja ọkwa ị na-afụ the movies nọ n'ime the projector ahụ ka ị na-pass to the wall na wash ya. That is who you are. Ka ihe na-project if you often project something good then you absorb anybody around you. But if project nonsense nwanne iwere ahụrụ na-esigbo ogwo. Ịghọtago ihe eji asị na arụ mmadụ arụ bụ arụ. That's why o ji eme hit mee mmadụ ọ na-esi isi maka na arụ ịchọkwa itinye ya echi ọ bụrụ ahụrụ ịnyụkwa ahụrụ na-esi isi. Onye ka eji wee sị gị na Eve anụ arụ ya nyere apụrụ taa
because ọ adụ arụ bụ arụ ka ọ bụ nwanne ọ na-esikwa ogwuo ịghọtago. So ihe ọ bụla ị na-eme bezọ na arụ gị nwanne ị ga-ama n'ọnya, ị ga-ama n'ezigbote ọnya. Na-ekwe the mind here ebe a bụ Amadioha, ọ ihe a bụ Amadioha the knowledge, di ọha be the master of all. You got to go. Then look at the flesh anụ arụ gị. Obi gị bụzi the Cain and Abel a na-ekwu maka ya. Dị oshi, dị ọkpa, na-egbu akwụ, dị ochi na-ete mmanya dị fermentetọ. Mana nke a okwu maka oge ọzọ. Ihe m na-achọ ịgwa ụnụ bụ na ụmụ ibe anyị hapụ ntọala. A sị na ngwere hapụ ukwu osisi aka akparị ya. Ọkwa ukwu osisi bụ arụrụ eji arụ ji. Arụrụ ka na-eji arụ ji, itinye hekwa eji arụrụ ji aha anwụọ gbajie ome nwụọ. Ịghọtago, ọ bụrụ na itinye ha arụrụ ji aha ga-anwụ. Ngwere hapụ ukwu osisi aka akparị ya. Ukwu osisi gị bụ nsọala. Ije na Rome aka ya akpa gị ebe ahụ because Rome bụ ọnya, because ị mara ihe a na-akọ dị ha kwere gị ọnya ka ịbịa ka ọnya ma gị. Ị gaa na is Jewish Judaism bụ ọnya, ị gaa dị ọnya ma gị. Ị gaa na Islam bụ ọnya, ị gaa dị ọnya ma gị. Sọsọ ebe ọnya na-agaghị ama gị bụ na nsọ ala maka na nna nna gị debere. Ọwụ competition is your protection. Ọ bụghị competition is your protection, because every god in nsọ ala is your own image and likeness. Abịa ma ba akọ, ị ga-akọta, ị bịa chee ya eche. Uche, which is the mind, which is by Amadioha, be the master. Ndị Bible ji wee sị gị na di ga-awụ the master of nwunye ya, be the master of ihe ichetere n'uche. Ịghọtago? Then iche ya eche, ihe ya ichetere n'uche, iwere ya gaa n'ahịa ire ya echiche. Ya wụ Chineke, chi and eke. Ịghọtago? So ụmụ ibe, ọ bụrụ na ịmaghọ destiny, o nwere nna nna ya enweghị mgbe ha che na ha bụ ndị iberibe. Ọbịa amaghị ị na-anụ akọ. Amadioha, uche, Chukwu, echiche. Chineke bụ nganga. Ịda na ị gara ya aga, you bound it, or imiti ekwensu na agwụ ọgwụ ọ ga-ezigbo ịba, because ị ga-awụ onye iberibe. Ịghọtago? Because nga is prison, nga is bond. So either you join the intelligent ịkọtara na Abiama na Amadioha na Chukwu, or ekwensu which na-akpọ ọnwụnwa ga-anwa gị. Nya bụ agwụ ahụ swing high swing low. Ịghọtago? Ọ swing ya gị low, ekwensu were ụra, ka ọsọ nọ na-eche gị ka ịbata, orute nso were ụra, ụdị ụra ọ ga-ama gị. Maka na ekwensu kere the law ahụ ị na-afụ a na-eyuzu ekwensu nwe, because without ekwensu you cannot go to God. Ịghọtago? So ekwensu ka enye the law ka onye gị, ọ bụrụ na ịdazie dị iwu ka onye ga-ata gị ụta. Ekwensu which is ikwe eji asụ nri to bound. Ọ na eji jụrụ ịba ndụ onwe gị nga ọ na ejụrụ ịba ndụ onwe gị na nga, then ị gbarata na ekwensu were ikwe eji asụ nri wee sụọ gị asụọ ka ịnọ anọ, maka ị nidere ịnọ anọ na asụọ gị pandụọ gị. So ihe na-afụ today is pounded, a na-asụ gị asụ nwanne, asụsịa gị ịghọ nri ji ewee luo gị eluo, asụsịa gị ịghọ nri ji ewee luo gị eluo. Ịghọtago? So ihe unu fụrụ unu na-akọgheri as all those gods, all those things mental mind is mind ka a na-ekwu maka ya, because the forces we name them is behavior, we name them, call them gods because they are the judge. Ha nwa ga-judge gị because ha nọ n'isi gị, they live within you. From Abiama to Chi, 12 of them be within you, inside you, and they will judge you. You got to go, ha ga-judge gị steady. That's why we call them gods, because they will judge you. Unu chekwa na enwere one man nọ somewhere na-eche gị, mba, chebe ya, ọ na-abịa mgbe ọ ga-abịa kpọrọ gị. Chebe ya, he's coming to take you away. Mgbe Jesus na-abịa only when you repent. Simple. Jesus ịbịa only when you repent. That is here na chi gwa gị period. If you repent and become a new man, Jesus ga-abịa. Jesus ga-abịa na ichekwa na nwere one man na-abịa one day ọ bịa kpọrọ ndị otu ela.
ibe ha na nsọ ala for that moment Jizọs nke ga-abịa na according to ndị na-eje ụka ka nsọ ya n'onu ha na-anụ. Ichere e nwere one man na-abịa one day the day you know the truth from that day your master shall appear. Because gị na ọ na-abịa ọzọ ịkpọrọ ndị nke mgbe ọsọ ọ bụla ị mara eziokwu from that moment your own savior is here, because from that moment you become the master of your mind and become to govern your mind. Ọ bụrụ na nke ahụ emeghe nwanne ị ga-awụ afụfụ dịrị onwe gị, ị ga-abụ afụfụ dịrị onwe gị, simple period. Anaghị agbagha ya agbagha nwanne, anaghị eme ya mgbagha. Enwere ebe ọ sọkwa gị jee ihe anyị gwara gị ebe a, nobody will reveal that kind truth to you. Because ha na-achọ ego, they want money, we don't want money. Ha na-achọ ego, anyị chọrọ your own savior. We want to save you, your life, your heart, because we want blood as ndị Igbo. Onye ka anyị na-agbara mbọ ịfụ na ịpụtara n'afụfụ, ịpụtara n'ọgbụ. Ndị ọzọ ahụ ị na-eso wee ego gị ka ha chọrọ, they want your money, your sweat. Ha chọrọ iri gị mugu, ha na-asara gị ego ma cultural movement yo, ma freedom movement yo, ihe niile ahụ because all illusion ka ọ bụrụ eziokwu. The only truth here is for you to master your mind and know the truth and first. And as long as a master had the mind, you were victim. That is absolute truth. Absolute truth. Unless you master the mind and become the governor, that is government. Government is governmental. Governmental, to govern the mind, that is means government. Governmente. Mente is mind in Latin. So if you don't govern the mental, nwanne onye nkịtị ka ịhụ ruo mgbe ebighị ebi. Onye nkịtị ka ịhụ ruo mgbe ebighị ebi, simple. Unless you govern the mind and know the truth and associate with truth, because people you associate with will decide your destiny. Period. Nwere ezi otu ọzọ esi eme ya n'ụwa. Ka esi eme ya n'ụwa ka esi eme ya n'eluigwe, ụmụ ibe. Enwezi otu ọzọ. Nsọ ala, the only way. Nsọ ala, our religion. Nsọ ala, our religion. Anyị nwere onye ọzọ. Anyị anaghịkwa worship any nwoke na-acha ọcha Jizọs Chukwu, mba. Anyị anaghị worship mmeri. Anyị na worship mmiri, water. Anyị na worship ọkụ. Anyị na worship ala. Anyị na worship everything with natural element, which is the intelligence of the mind, because you cannot see them, but you can see their manifestation. Mana ọkwara ya apịrị from Rome, nwanne carry go, we don't want. Ndị nsọ ala anyị anaghị eme ya. No, nsọ ala anyị bụ ndị eziokwu, anyị bụ ndị ezigbo omume, anyị bụ the creators, ndị nka na ụzụ, anyị bụ ndị si na nna nna anyị ha n'ihere agaghị eme ha, ma ndị mere njọ ma ndị mere mma, a sị na ofe akarọta mmanụ ozuo ọha ọnụ. Yes, let them pardon us. Ndị ahụ anyị meghere, ndị meghekwa na anyị, we have forgiven them, so that we can go into future with holding hands. We can hold hands together from the back to tomorrow, because yesterday is nothing but memory. Then if you have the information of the memory, then tomorrow will be brighter as the sun. Ụmụ ibe, so na ọ ga-adịrị unu na mma, ma ndị kwekwere no, ma ndị ekweghị, nsogbu adịghị. Nwere ike in future time ha ga-ekwe. One day they will join us, because truth anaghị ala azụ. Truth can never change, never. Eziokwu na-akwụ ọtọ, okwu asị na-agba ngọ. Ihe anyị gwara gị taa ka anyị ga-agwa gị echi, ka anyị ga-agwa gị ruo mgbe ebighị ebi. That heaven and earth is the condition of the mind. That everything in Western world project to be God is image of a man and of idol worship, and they will suffer. You will later know it one day, that every creation is God. Mana chi can be good or be bad. Obungunwa as a driver of the boat ga-emezi the chi ebe ọ na-aga, ọ ga-agaba ka ọ ga-agaba. Obungunwa under the position to drive the car. So if you become the master of the mind, then you can nwee compass. The nature will give you the compass to drive. You got to go. So ụmụ ibe adịrị na mma nke onye chiri jazelo. Ọ ga-adịkwanụ.